Sonomerita Igbo mụrụ nze m ọzọ. Aha m bụ Eziada Ifeoma. Abụ m nwanne ụnụ nwanyị. Ọnụma juru m obi iwe ka m ji wee bịa n'ụbọchị taa. N'aha ụmụ nwanyị Igbo ka m ji wee pụta n'ụbọchị taa wee na-ajụ ụmụ anyị ụmụ Igbo, ọ gịnị na-eme n'ala Igbo? Gịnị na-eme n'ala Igbo? Ọ gịnị na-eme? Gịnị ka eji na-egbu ụmụ Igbo ka ọkụkọ otu esi egbu anyị? Anyị ma na nwa anyị nwoke Nnamdi Kalu na-eji ya eji. Ana anyị bụ ndị nne, anyị nọ n'ekpere and consultations iji wee dị sure na akpọpụtara nwa anyị. Ụmụ anyị ụfọdụ ndị IPOB ewee tinye sit at home. N'ime sit at home ha tinyere, anyị asị sit at home a ọ ga-enyere anyị aka? Maka na adị ama asị onye a na-akwado akwado ekwesịghị ịnọchi ụzọ. Anyị asị sit at home a ele otu ọ ga-adị, ọ ga-enyere ụmụ Igbo aka? Ụmụ Igbo bụ ndị na-agba mbọ achọ ihe ha na-eri n'ihe ha ji azụ ụmụ, maka onwe nke ruru anyị aka mana politiks mana ebe niile na Naịjirịa. Anyị nwa bụ ike keta orie. Anyị si sit at home a ga na-eme every Monday, ọ ga-enyere anyị aka? Ewee mechaa anyị anọkwa na enwe na ụmụ anyị si na agaghị anọzi sit at home maka na ụmụ anyị ga-enene exam a na-akpọ NECO. Anyị wee kelee Chukwu wee sị ngwa na ekele dịrị Chukwu, o nwere ụmụ anyị ndị na-eche echiche iji wee ghọta na ihe ọbụla merenụ n'ọnwa anyị nwa ga-eluzu. Ụmụ anyị kwadoro exam na ha kwesịrị ịnene exam. Anyị anọkọtakwa anọ na asị sit at home ahụ na ọ ga-enwe isi na ọ bụ ihe ka ga-adịnụ. Anyị wee na-ele anya, anyị bụ ndị nne, anyị a na-ele anya na-asị ka anyị mara ihe ụmụ anyị ga-eme. Ọ ya ka o ruru na Monday sit at home nwanụ, ihe anyị hụziri bụ ka ndị mmadụ anyị agamasị ma onye a bụ ndị ụmụ anyị ụmụ Igbo mere ihe dị ụta. Ewee na-egbuzi ụmụ anyị na streeti, ma ndị a gbara moto ha ọkụ, gbakọta mmadụ na ụgbọala ọkụ. Ya bụ ihe na-eme n'ala Igbo. Ama m na ụlọ ma ihe a m na-ekwu ezoghị ezo. Anyị wee na-asị gịnị na-eme? Ma ndị egburu egbu, ma ndị emebiri ihe ha dị iche iche maka sit at home ndị pụtara. Wee na-asị gịnị na-eme? Ọ gịnị na-emezi n'ala Igbo? Ka ihe na-emezi anyị ya? Ohere a ka m ji wee na-akpọkọ ụmụ anyị ndị IPOB. Mara nọ na IPOB ahụ na-eme, enwere ndị nwere mmasị ka ala Igbo dị mma, na-aga njem, na-eme ihe niile. Mụnwa bụ onye na-eme onyonyo a. Ama m njem nke m gabụrụ, ma nke m jiri ego akpa m were gaa, ma iji ọgwụgwọ a na-aga iji wee mee ka ihe anyị na-achọ ruo anyị aka. Maka na anyị ma na nwata chọkwa nke ya, a sị na akpọ ya. Anyị na-aga iji ụkwụ na-eme consultations, na-eme ihe niile. Ka ezi nke o jiri bụrụzie na ụmụ anyị ka anyị ga na-asịzi cherenụ sụnụ ha asị mba. Eji m ohere a wee na-akpọ the leadership of IPOB si nọ biko unu ga back to the house and get your house in order. Unu ga-emezi ezinụlọ unu, mezienụ your house, put it in order, maka mmiri a zoro unu anyị achọrọ ka ụzọ ọzọ. Ndị nne na-ewe iwe, anyị na-aba mba maka ụmụ anyị egburu na that sit at home. O kwesịghị. Anyị na-ebe akwa nwa anyị nwoke eji ndị aka ji bụ Maazị Nnamdi Kalu. Ụnụ akpọpụta ha ụmụ anyị a na-egbu ha. Sit at home a ọ bụrụ otu a ka a ga-eme ya, ọ gakwaghị enyere anyị aka. Anyị achọghị ịnụ ya ọzọ. Okay? Enwe consultations a na-eme, mbọ a na-agba ka e wee kpọpụta nwa anyị nwoke. Ka otu esi pụtazi a na-egbuzi ụmụ anyị, a na-agba moto ọkụ, a na-emebi ihe dị iche iche. Ọ bụrụ na ọ na-eme ya ụmụ Igbo, o zuo na ya emekwana ọzọ. Ọ bụrụ na ọ bụghị unu mere ihe a mere, mmiri ahụ zoro na anyị si ya ezokwana ọzọ. O zuo na anyị achọkwa ha ka o zuo ọzọ. Ọ bụ ndị nne na-eri arịrịa, ụmụ anyị ka a na-egbu. Ọ gịnị na-eme? O zuo na mmiri ahụ ezokwana ọzọ. Unu ga-aga gbagharị izu ahụ. That sit at home, ọ bụrụ na otu a ka ọ ga-esi wee mee, ọ ga-akwa adị ire. Onye anwakwana mee ya ọzọ, because it's not favoring us. Ụmụ anyị eluzugo exam ha kwadoro ha ga-enene NECO, ha eluzugo ya. Enwere ndị egburu na street, moto a gbara ọkụ, a na-achịzi anyị ọchị. Ihere na-emesi anyị. Gịnị na-eme? Mgbịrịgba ọnụ gaa n'ebe mmiri a na-ama eze. Ka ndị ma ihe n'ala Igbo, ka ndị nwere ọgụgụ isi n'ala Igbo, ele ndị bụ ọnụ na-ekwuru Igbo. Anyị si mmiri ezokwa n'ọzọ. Mmiri azụrụ ya ezo n'ọzọ. Ndị nne anyị bụ arịrị n'obi wee na-ekwu ya, ọ gakwaghị ezo ọzọ. Ndị niile nwere ọnụ ikwuru
ụmụ Igbo, unu ga-apụta, the South Eastern governors, unu ga-apụta, ndị niile nwere ọnụ ikwuru ala Igbo, you guys need to get up right now. Anyị siri mmiri a ya ezo n'ọzọ. Unu mara nkata a ga-akpa, unu mara izu a ga-agba. No, this sit at home agaghị work. Ụmụ anyị ga-aga neneko ha. Ndị misiri ni they have to make up. Ụmụ anyị nọ into businesses, ha ga na-azụ ahịa. Ọgwụ anyị ga-agba izu ụtọ anyị ga-esinyere nwaanyị nwoke Nnamdi aka. Ndị a na-akpọpụta go sit at home na ihe apụta na-egbu ndị mmadụ. Anyị ga-asị na ụmụ anyị na-eme ya, mana ọ bụrụ ụmụ anyị na-eme, anyị si mmiri ahụ ya ezokwa n'ọzọ. Biko, and anyị ga-akpọpụta imeghe ihe sit at home because ndị enemies we hijack it. Ewere ya na-egbu ụmụ anyị, were ya na-egbu ụmụ Igbo. Anyị achọzi ka o mee ọzọ. Ndị nne na-ayọ ọnụ si mmiri a zoro ya ezozikwa n'ọzọ. Biko, gere na anyị ntị, awa anyị bụ ndị mama, awa anyị na-eri arịrịa. Ịga na o metụrụ ụmụ anyị ma ọ na o metụrụ ndị di anyị. The widows are crying. Biko, o zuo nanụ, ndị ọbụla mere ihe a ji mee ya eme n'ọzọ, mmiri a ezo n'ọzọ, maka na anyị hapụ ihe a, the first one emere, unu hụ how disastrous ọ dị. We will not let it continue. Either the enemies will hijack it, were na-ala ụmụ Igbo. We are losing a lot. We don't want this to continue to happen. And you gotta find the better ways of addressing our issues and situations. Ya bụ ozi ndị nne na-ewetara ụnụ. Biko ụmụ anyị, ozuo naanị. Ndị mama anyị ebejuo n'akwa, anyị achọzi ibe ya ọzọ. Udo dịrị ụnụ, ngọzi dịrị ụnụ. Baanụ n'ụlọ, unu mesie ala Igbo. Mmiri a ya ezozikwa n'ụzọ. Daalụ nụ rinne.